3 years again. All my gear jenga. All my gear. And a case here. But you just going there. What does it mean? I think the case. Very, very sure. You can't kind of family for sure. Oh, what different thing you win? Oh, good man, Do what you win, you win. Yeah, I doesn't matter what there. Okay. Even if I got a name, Get like on. you might no ruling Georgia Choi Irukisa. Inesnam. Anna, any poop sees, no poop, you never con Lanato. And as any objection, you never con Lanato. Go and put an to go Kunisi, ye woofu. No merely sign, give me objection. Imalive objection, imalive any objection. In me, I'm going to give my objection. Jesus. Okay. Objection, no. If we in a quota law, and ask you quota law. You see, objection, my lord, honorable objection like me, quota leave you. Okay. Oh my God. You want agent, thank you. Both operations, thank you. I know me, yeah. Sorry, my own was on church. Yeah. Now, iya kita kino zini ne ku na since that man no na to go police o yi ibu Chelo ke ongo zo ni check ka lawyer da guy if na wunye na aba maka afu muru ibo na asu gidi na asu o ibu ni no na asu onwe mini na all the can there and I conspire if ani no ya na asu onwe mini e mo ifa osan that man osan o ibo onwe mini onwe mini na osan be ya san e mo ifa osan senior advocate of Nigeria ndị na-ekpi bịa ịmụ ọlụ amamolum onye agụla lawyer agụla akwụkwọ egoro sugido oyibo ni cheki oyibo onye a na-asụ edition ma ọ na-asụ bịa ife agbakwa ife bịara ebe ahụ ife anyị na-akwụ na ọ na-asụ ife agbakwa ife bịara ebe ife m na-achịkwa gị na ana m menụ ka ndị na-ekwu okwu nga ebe a esi afụ ga amụkwa m kọdọ ịdị ya agakwanụ nwa nke bụ eziokwu a na-adị mmewe mmadụ eziokwu inyego m 700 or follow 800 ka kọrọ gị dị na ka isi ma nọrọ George eme gị ife ọjọọ ya meji wee ha ya m na kama ọ ga-egi 20 years mma gba mbọ nye gị 10 years ya menyere gị aka 3 years gịnị ọrụ ma gị ya eje nga ogolo kan wota o ya mma abanga ke na akọwa na ya banga ọrụ ma gị bachago nga ogolo kan wota gị tekpọlụ mụ bịa ebe a ketụa mụ nga ọ bụrụ mụ ya atụ ọ George atụ gị ọ George ketụa mụ nga na-echekizili m ya ezi mma nọ bịa ị mada ma nọ n'azụ anyị ya my uncle nke yi green and green ọ my uncle bụ ya ị ma ebe ya that san my uncle bụ ya san senior ye na ihu mgbe ni o ife o ya kari ikpe isi na nlapịa nne gị ikpe kịta iche kogolo m ya ezi mma na nga guy ọ bụ ngwa nke eziokwu ngwa inyigo m 700 for 800 wozi 800 anyị ze da man ko pelu gị imana mewi woko oloko kwa ndị objection imana mewi woko ọwụlụ ma nga ihe jenga hallelujah ijezi go nga eje na kesi ya mwa ejeli nga mana manụlọ George ebunye gị 20 years imprisonment na-ebute to 10 years watago mba ihe jenga ị na-akọdị n'ihe buturu m nga tote ị na-aprazere m nga na ọkwụrụ pịa ihe abụrụ ịpịa ọkpọ na ekpechago m nye sound bụ unu God forbid.